Mụ Igbo ekenekwa m unu. O nwere video m follow one young man melu mbọsị a gbasara Okwuluora. The guy was n'afọ ya bụ Orodo TV. N'ime ya bụ video wee na-apịasụ Okwuluora that Okwuluora na-emezi too much. Okwuluora na-feel is too big. Okwuluora na-complain is too much. N'ihe ọbụla ka Okwuluora na-epost online. Okwuluora na-adịzi too emotional. No na-eme people emotional blackmail. Imago the young man na-akọgasị a lot of things ọ na-akọgasị na online that Okwuluora need caution onwe, no need respect onwe ya. No na-emezi ọ na-cross the boundary. Imago nkiricha the video no nwere ihe nghọta. Once ihe mfu na ya bụ video bụ no anya ụfụ. Even na sometimes some people bụ na ị na-eme ihe people na-emenwu na onwe ndị ọ na-afụ ụfụ n'ahụ. Onwe ndị ọ na-agbakasị arụ ma ọ bụ na ị na-eme ihe fa na-emenwu. Mmadụ create platform wole na-enyelu ndị mmadụ aka na-eme ihe ọbụla dị ama na platform ya ka ihe gbasara gị na ya na Okwuluora post make a post ihe ọbụla post na page ya ka kwesịrị your business. Amụm ime sometimes ọ dị ka oke too much of mmadụ too much of lack of content na-emezi ndị banye sometimes a na-emezi ife na-ekwesịrị ime. Onye nọgidezi ọ bụla ya afro content oge post ọ chọbụ onye ọ ga-drag just to be noticed, just to remain relevant. Ịchọsịzi onye ga-adrag ọ bụrụzi Okwuluora na-alụ ezigbo ọrụ. Ịmabe mmadụ one Okwuluora azọpụtagoro ndụ n'ala Igbo a. Ịmabe mmadụ one change go their life. Ịmabe business one o mepegolo ndị mmadụ esi tru ya ma were ezie fund wee create ya. Ị ga-emenwu ya. Ọ bụ na ị ga-emenwu ya na imebe na page nke gị ka amalụ na ị ga-emenwu ya. Instead of ịpụta na drag say chọka iji Okwuluora wee China ba. Some of you ga-apụta na si na Okwuluora na egwu na ọ na-egwu ndị mmadụ wayo. Na ike gwụkwa ụnụ bụ ndị mmadụ. Ndị banye sikwa na ogbu opi na-efichi imi. Okwuluora na-eme fundraising ma ọ bụ na mmadụ nwee uche ọ post ya na page ya make fundraising. Akaụntụ eji akwụnye ego bụ akaụntụ the person ọ bụrụ akaụntụ Okwuluora. Na akaụntụ the person nke eji akwụnye dị ego. So ka ezi ka o si egwuzi ndị mmadụ wayo ka na amarọ. Ọ bụza na onwe ndị ihe Okwuluora na-eme na-atọ ụtọ n'obi. Onwe ka esi wee si Okwuluora na-ekwa nka ka iji fichaa imi ma ọ bụrụkwa nka ka iji wee lie nri ma ọ bụrụkwa nka ka iji wee ṅụọ mmanya. That one kwụ ọ bụkwụzi njọ? Biko nụ ọ bụkwụzi njọ ma ọ bụ na onwe ka ndị like ihe Okwuluora na-emepụtazi si Okwuluora na-ekwa nka ka iji wee dozie because onwe ka ọ dị na somebody ga na-ahepụ ndị mmadụ na-azọ ndị mmadụ ya na onwe ya zi na-ayọzi ayị ọ na-ayọ nri. Ọ dị ọnụ mmanụ kwesịrị ekwesị na so it's expected that na ebe onye na-alụ ka o si awachi a sị na onye mee ihe ọma ga-abịala onye ahụ kwụghọta. Okwuluora na-alụ ezigbo ọrụ n'ala Igbo so ihe ọma ga na-abịakwali ya. Ndị mmadụ the value of ihe ọma ga na-emekwa ya appreciate. So ọ bụ ọzọ eme ya appreciate then isi ya eme na accept maọbụ ya accept na appreciation ndị mmadụ. The same goes eme onye mekwa ihe ọjọọ ga-emechakwa bịakwutakwala onye ahụ ụna ka ihe ụwa salụ ụna ka ihe ụwa si dị. So unu ga-eji nwayọ na-emu ihe dragị na unu ga-eji nwayọ. Anyị need more people dị ka Okwuluora n'ala Igbo. So unu emezina onye nke pụta ka ọ bịa lụọ ezigbo ọrụ n'ala Igbo a. Unu ewere ajọ obi na ya anya ụfụ unu. Were atọkụ unu memi na onye ahụ ka onye arapụzi dị na-alụ ya. Ọ bụ na ọ lụrụ na onye ga-alụ. So many people kwesịghị ịnwụ today na Okwuluora melụfadị ndụ taa kalịla akali. So ọ bụ na onye emechaza ihe gabalị ọfụma mụ gosi bịa sị Okwuluora ngwa thank you n'ihe imelu dayanozi ịbịa drag bịa. Okwuluora create go family for himself na social media. So onwegodi ọ chọrọ ime ọ bụ na ọ chọrọ ịla ụla say people I want to sleep now. Ọ bụrụ your business. Onwere gosi gbasara gị ma ọ bụ na ọ sị people I want to eat now na page ya. Ọ bụrụ your business. Ọ ya ma his relationship with ndị mmadụ ndị followers ya. Ya ma relationship onwe with ndị followers. So ihe ọ bụ na ọ depend ya nwe post na page ya ọ gbasara gị. His audience enwere capacity to complain here to you. So ọ bụ na ịbụ somebody na-apụta ọgọdọ ọ bụ na ị na-afụ gị nne bụ negativity kineda afọ all the time. Wepụ aka gị na ụdịka ya adọkwa mma. Because ị na-afụ negativity that means na sọnsọ ya ọjọọ ga na-abịalụ ngwa n'oge. Wee sịnụ daalụkwanụ.